escape date because something to story building may escape more other things. It did look here and never him when called. I had type of Charlie message or reach you or to follow on one nature. You know also more that Neon Chopani one more Niani the Kanye space na this relationship. Niani the Kanye space na this relationship. See I came at ho. Or some natural styles in a born I name we should born I name we should Niani the space na this relationship. Feel so bad law. When I kept on ho was some no way and we him really some but kept on ho need this space. Feel so bad law. Mbapani ankete. Agwa mi okwu maka ihe anka gabigachara mgbe a nya wee jigoro n'isi nrụzuru ihe niile nrụzu nnukwu ego plus properties nwere febe ma fon ma dọkụmentị ọsọ ya nweziri ihe nwe na Naijiria ya na ego mmadụ ji narị ya ji wee go fon na ngoro mgbe anya ihe chụrụ n'isi nsepụ chọrọ ịsọtụ ma ihe gbasara ụlọ family problem chọrọ ịsọtụ so uche m aga agodo ebe ihe ndị ahụ na-akọ oluzie mgbe m bịa settle to some things in some days just let me say 2 days after kọbachara that wee kpọọ ya na fon wee sị ya nne esite na ogene bụ ụzọ jụọ ya ka ịkpọ m n'ọsị m na ahụ adịghị ya nsị oke atịrị m jụọ nwepụ ụbọchị m na mbụ ọ bụ ka maka ihe ọsọ m na-eji ego onwepụ ka osodere m ya nsị ya ngwa nyatịrị m aka nọbịa aka ntị iri ego ka o wee jegote ọgwụ sitekwa na nkasi na isi ụfụta ntị iri 20,000 den o wee jegoro ọgwụ o ruzie na mgbede ya njụ ya esite gịnị ya nwatakịrị ka mepepụ ọnụ sị m na ya n'idiri space ya fil na mbụ na anyị na-enwe isi mgbe ọ na-enwe isi nsị oke nsogbu adịlọ nke ọtụ ọkọ olu nwa n'abalị echi ya ọkpọ m ọrụ mmụ ya ji fon mmụ ya sị m na na onwe ya ọ chọrọ ịgwa m na ọ chọpụtara na mụ na nwa ya nwaanyị na-enwe isi nwa afọ nwa ya nwaanyị na ọwụ ụmụazị na-eme ya na ha ejikwa ekpere na o nwere something na-eme nwa ya nwaanyị ya na ha ejikwa ekpere a na-asị dat na ihe ndị onye ụwụ ya wụ na mmụọ ọjọọ nwa na-enye nsogbu ejikwa eme na ọya ha anụnwụ dị biko ka mmenya understand ka nne dị m ụfọdụ omie sometimes na ọ dị isi ike too much na ọ bụrụ sọsọ ebe nnọkọ ọ na-eme na ọ na-emekwu ya ma na o nwere nke ọ ya wụ otu na ha nwa na-enwe ute n'ebe akwa na-asị ka ere ka mmụọ ọjọọ na-enye nsogbu na ọ nakwa na agwa mechaa ihe ahụ ọ na-eme ọ regret wes ihe ọkwa ha biko si na ya ma ha mgbe o ji menyewa ihe na ha nwere ọrụ ha ya eje rụọ anya n'isi ha na-eje ekpere na-eme ekpere ihe niile na-eme ekpere si nsogbu adịrọ si m biko ma gbaghara nwa nwaanyị na ọmụmụ ụmụazị na onwe onye ọya awụ onweghị gị ya awụ na laịsensị ya ọgwụkwa mgbe m na-agabeghị ihe aka ya gwa m dịka okwu a nye ya jụkwu ya ihe ọgwụ ọsị na onwe ọjụ ọsị na onwe n'ofe iru na maka anyị na-enwe isi ọsị na na-enwe isi esetụlụ naanị ya ọ tọkwara masị nwatakịrị dị responsibụl na ọ chekwa na ịhụ dịka mmadụ m ezokwuru nwatakịrị ezokwuru nwoke kwe n'ibu mana o nwekwa ntaịm ọ ya wụrụ ọhụrụ ihe ahụ wụrụ zuru mgbe iji na ya ọ ya hekwana ya ịnweta ya na ọ laikwa na nwatakịrị ahụ dị na ọ jụgwa ese famili m na ya na di ya jụgwa efe famili m kwanna anyị wụ ụmụaka zụrụ ọfụma ọkwanna anyị bụ ezigbo aha adịrị onwe ihe ọjọọ fụrụ m na-eme ma ọ mere ya mgbe ya dozitiela anyị mgbe anyị na-akpakwa ọgọst aga ishu na-akabidokwa a na-aba septemba ishu na-akabidokwa na-abụ October ihe nke a karịa complain nkịta obutu m ike egwuzi to the extent that na sometimes ndị emesage 4 hours 5 hours wee ihe read na complain still ihe ọ na complain uche ya na ha atụ na onwere nke ọ na-ekweta ekweta onwere nke ọ na-eteki correction osigoro m okay I will not do it again eche nụkwu ya sometimes a day I read my message ọ ma ọ na-enye ụmụ nkiri nke schools mkpọ ya na phone n'abalị ọsị nye na mpiano kọwara m dịnụkwa about our relationship and mpiano adịghị disturb you about us ọ na-akọ na-enye ụmụ nkiri nke schools na-asụ ụlọ kwa exam na-akọ nke ọzọ many schools so that's the message anyị chatịcha bifo ụtụtụ na-eteta ọ na okenye bụ chatị ya like already list bụ chatị ya na-ajụ ọgịnịdị ihe a karịa ekwesịrị ya ma ndị enyi m ụmụ nwoke ndị maala ka anyị si wee nọrọ enwere nke wee ezigbote ọkpụkpa aka ma ọ maara ọfụma uche na mgbe m gbagotechara obodo na nsetụrụ da m mechakwara gbogote etinye n'ọrụ na-arụ ọrụ anyị nọrọ ọfụma nọrọkwa maka mụ na ya wee ezigbote ọyị and ọyị anyị bidoro na nwata ka anyị na-enyere onwe anyị aka anyị nwere onwe makwara ka m na nwa si wee nọrọ nọrọ onwe na-achọtakwana na onwe ọchọ ka onwe ha esere mụ na ụdị nwa na-agwachakwana ha ike kọmplen kwụzie m mgbazie nkịtị agbakwana ya nwere onwe gbakwa ụmụ nkịtị so let's say that sometimes 4 days anyị ama mkpa nkata 1 week anyị ama mkpa nkata but after those days ọ na-achetekwa azụ ya ọgwa akwa m sị m biko ya ma ihe mere m biko ka anyị dịkwa ka anyị sịdị anyị na-acha atụpọ after 2-3 days o mekwa the thing as in ama mkpazi nkata again maybe instead the message or man lady mgbaji anya nkịtị mgbe o ji send them after 1 or 2 days mgbe nkịtị man lady ma man reply ya ọ bakwa 1 week or 2 weeks na-echi one ya ma n'ime those times ya na-eme or before even mgbe m ya dị na mma na-alụgasị ụmụ nlọ alụgwụ m nlọ mgbe m batara n'ụlọ fịa ka ọ dị ime ọ na-agbara m ọsọ nkọkwa orie mụ ya sị na be ha dịkwa n'otu ama na ọ nụrụ di ya as a virgin ofugu ya na-adị ebidokwa elu mgbe e nwere ihe dị eji ya na onwe ya ka na-akwụkwọ n'akwụkwọ enwe ụfọdụ nwatakịrị ha bịarukwa onwe ha ruo nke m
ofu ifo n'ụlọ ebe mbịarabeghị ime ego ọ na-agba ọsọ ma ebe mbịarabeghị ime ego ịmago ọsị na ya chọọzi ma ebe ịmago ụmụ nkịrịnka lụrụ kọchakwanụ ha sị na ọdịka ihe ahụ adụ ọ na-asị m na ọfụ m n'anya m ya na-asị na ọjụkwụ onye ọjọọ sị na ọdịka ihe ahụ aya adụ a na-efe m kọ na ọdịka ihe ahụ aya adụ ihe a niile wee na-eme mgbe ọ rụziri that extent 2024 October September October mgbachie nye nkịtị in short it's like na ịnọ relationship mana ịmaghị m ịnọ relationship ma ọ ịnọ relationship ọ abịa nwee nwatakịrị nwaanyị mụ na ya m bịa fụ na Facebook mụ na ya na-akpa ọ dịara nkata mụ na ya na bido na-akpa nke mụ na ya na-ayịkwa na-ayị continue for the team continue the team sọsọ mgbe o nwere ike in a week in a month mụ na ya na-akpa sọsọ mgbe o ji akpọ m onye idizie ihe onye idie 50,000 100,000 ọkpọ m onye idie ụgwọ akwụkwọ ọkpọ m onye idie projekti ọkpọ m ya ọkwa biko ya ọkwa mgbaghara tiche ha ọsị m na ọma mmezi egen tiche ha narị ya dị ego everywhere emechi ya anya m mkpachikwa egen nsị ya onye ego nke onye ididere n'aka m ka m na ya ka nọchikwa relationship ka m mara chekwa na mahịa enyi ya mechekwa enyi ya na-efiri mebi nọ maka ihe nne ya gwara m na nne ya gwara m na ochi ihe n'aka na ihe ahụ ya na-eme ya na-ekwugbu ya n'ụlọ ekpere ebe ọ na ha jere na ha na-ekwu ya na ọ ya afịa ahụ ịnụ di ọ kwesịrị ịnụ di n'oge mana na mmụọ dị ahụ na-eme ya na ọ ya ahịa ahụ ịnụ di na ọ ya enye ya na-achụfụsị nwoke bịara na ndụ ya ezigbo nwoke bịara na ndụ ya wee kwere maka ya na-edi anya bụ ihe karịa mfụ nsị na ihe ahụ dịkwa nke ihe ime ọwụ ihe mmemme uze nsị mebi na ebe ọ na nwa afọ iru na ma ya ahafụ nwunye ka m gbakọ ya dachi na ozugbo na macha ozi ka mara ma ọ ya chenji ugbu ya na ihe adịbụpen too much ihe na na-eme adịbụpen too much ana na-efe na o nwere other friends even though na ihe gbasara male friends esebụrụ m na okwu sometimes ọ na-agwa na ma ha agbanwe ya ihe keep na male friends na onwe ihe jikọrọ ha na ha mechekwa ọjọkwa gbaghara maka dawa nke ada so ugbu ya na macha ozi na nsogbu adịbụpen too much na ọ dị anụzi ime okwu kwasị m onye anụgwo just like that bịakwa wete nwa afọ na Facebook mụ na m mekwe up my mind na mụ ama nwere ihe ọzọ ọ na njijiri dịrị ịnụ nwaanyị njọ ịnụ nwaanyị mbata nụ nwaanyị onye kwanụ mụ enyi nọ nọkwa n'obodo Libya ndị nọ Libya maka Libya na-adị so onwe ihe gbasara mụ na ọyị na Libya ọma m ghọtara onwe ihe sisi nji ruo obodo a ruo tata nwebe nwaanyị mụ na ya yiri ọyị na Libya ka afọ ịka akụkọ si oke jikwa ma ngwere jekwuru oke akwa ifuru ya mụ na nwata nwaanyị a wee na-akpọkwa m before you know it mụ na ya yiwakwana m before you know it nwatakịrị nwaanyị a na-egosi m love na Facebook ka mụ na ya si na matakwa ọ na Anambra steeti onye Enugu steeti nwatakịrị nwaanyị a ruo ụfọdụ m ọfụma na-ehe ekwuche m both financially ma m ghọtara even though na m need ego ya mana both financially uche na ofere ahụ nwaanyị itiri nwoke ego mụ na ya matara inte etigbo m nnukwu ego na akaụntụ ya pụọ na m amaghị ọmụha m ya maka ịpụ ụdị ego were kwunye chiekwa m dị ego werekwu ya mee ihe m gwara ya nyekwere m ndị m chọrọ ka o nyere m ino build trust ya ebe m nọ nkụzikwere m trust nwaanyị a na-akpa n'ime last year ama mụ na nwa bido kpawa bịa nwee mmasị ebe ọ nọ bịa postkwa anụ nwa ama es m nke mụ na ya yivụrụ ọfụma ihe mụ na ya yikwa anụ 3 to 4 years ka mụ na ya yiri mana mkpọ 3 years ka mụ na ya yikwara m ọ bịa chatị ahụwa m sị m biko ka anyị na-cheta azụ m biko ka anyị na-cheta azụ nke nke ọzọ na ya dị sorry for everything ya dị sorry nsị ya kere ihe ọ sị m na ya dị sorry for everything nsị okay ka ọsọ mgbe m ya na ya gwara m ya sị ofe ilu kwe ndatị na nwere ihe ọjọọ na-eme ya datị na complain too much because ajụrụ m ya ihe ọjọọ na-eme ya ọsọ m na ihe ọjọọ na-eme ya maka na complain too much na m complain too much na ihe ọ na o mere complain nsị a na-akpọ na efe obi n'anya na ya complain so mgbe ọ jisi m na ihe mgbe a na-agwa ya anya bụ ife si ya na ofe ilu ụlọ datị m nwoke kwere na ibu ọ chọkwa ya ji ya ihe oyi oyicha oyi ọ mara m na ha ndị ka mma ọma m ịfọrọ ala ya take the step